onye ụna n'ụlọ ya traditional nwoke dada nwute nke onye ozi m na-agarawo ndị omenala Igbo na ndị ọdịnala Igbo. Unu n'anya unu ga-afụ na ụfọdụ ụmụnne anyị ka na-eji ụka, ụfọdụ etetekwere n'ụlọ naghachikwa bak na omenala na ọdịnala anyị. Mana o nwere ofu ibe m chọrọ ka m yọọ ndị omenala ka ha bụ iji iwe ma ọ bụ iji ike na-agbara ụmụnne anyị ndị ka nọ n'ụlọ ụka ụkwụ ma ọ bụ ọkpa, maka na o were ọtụtụ oge, ọtụtụ ọnwa, ọtụtụ afọ iji were lahụ ụra. Ọ ga-etekwa aka tupu ha etete n'ụra, ka ọ hapụ ịdị ka ya ọma ihe, maka na onye ma ihe na-eso onye na-amaghị ihe. Nere ya wụ ife anya ọfụma, ya bụrụ na ịma ife, maka asụ onye a na-agba nkịta be ya amụ na-ejide n'isi. Ụmụnne anyị na-eji ụka dị ka nkịta a na-agba amụ, mana anyị nwewu ndị ọdịnala ga-ejide n'isi si eji n'ike, ma ọ na-abara ha mba, ma ọ na-akpọ ha iyi, ma ọ na-anụ ọgụ. Ọwụghị otu a ka anyị ga-esi eme ihe a, maka ndị ụwa na-enene anyị, ụwa dum na-enene anyị nwa. Ama na ife ukwu mere n'ala Igbo, ndị ama na ife ukwu be azụ. Ndị a na-eji ụka tata, nna nna ha anaghị eji ụka. Ọ nna ha, generation nna ha bụ ndị jebere ụka. O nwere ihe kpatara ya wụ ife, maka na ife anaghị eme na nkịtị. So na iwe onye omenala tata gị na-afụ nwanne gị na-eji ụka, wee ya dịka alụ mere ikenga ife ukwu mere n'ala Igbo. Maka na onye owu na nwere ibe o ji akọrịrị, ị na-akọ na ihe na-atọ ụtọ, ikwuo ihe ọ na-atọ ka ya. Ị na-ekwu na ihe na-enu inu, ikwuo ibe ihe a na-enu ka ya. Otu a ka ọ dị n'ebe ụmụnne anyị na-eji ụka. Ha nwawa alụ mere anyị nwa, ha gwawa ụmụnne anyị wuru ọhịa, ha nwawa ụmụnne anyị nara ọhịa, ha nwawa ụmụnne anyị eriri eri, ha nwawa ụmụnne anyị ahụ ihe mere. Ọ ha nwere ike ịfụ ha tata onye ọbụla jere ụka, ka ọ hapụ ewu anyị nwụwụ ndị na-achịrị azụ na otu anyị si ebi ndụ tupu ndị ọcha abịa. Ọ bụrụ ụmụnne anyị agaghị enye terapi, ya ga na-eme ha ka anyị ga-eji. Ọwụhụ ha nwa awụhụ problem, ha nwa awụhụ nsogbu anyị. Ana anaghị agba ọsọ, anadueme, ananbọb, ihe niile dị na ana ahụ nọ dị ya, ọ nọ ebe ahụ, nweghị ebe ọ ga. Ọ ụbụrụ ụmụnne anyị ka atọnụrụ atọnụ ha n'ime ụlọ ụka. So mgbe ọbụla ị na-afụ ụmụnne gị ha na-eji ụka, ya wutere gị too much, mara na alụ mere ikenga, ndị onweghị ebe iji eji ike were mee. Maka ị nwere ike jee ka ị were ike mee ya, imebikwuo ihe, asụzie na ọgwụnwa onye omenala jere mebie ihe, ebe ị machakwa na onye a na o kwesịrị ịbụ onye omenala, na alụ mere ikenga, nọọ nsogbu anyị nwere. Ịghọtago? Ijekwa kọs kụzie dị ijekwuo mekwuore ya, kpatakwuore ya nsogbu, ọtụtụ nsogbu ọzọ. Hapụ ha. Onye ọbụla bụ onye na-eme omenala, ịfụ nwanne gị na ọ na-eji ụka, ịmara gị na ọha ma ya nwawa alụ mere ikenga, ọ nwawa alụ mere Igbo, ọ nwawo dị ihe niile. Ebe anyị nwawo ndị omenala ga-agbawa mbọ, ọwụ na ndị a dịka ha mee anyị ihe ọbụla, anyị edipendị onwe anyị kpọrọ ha nwa. Mana as long as na ba na-ejere onwe ha n'ụlọ ụka, ebe ahụ nọrọ ibe ọrụ, ebe ahụ nọ sachakọrọ ụbụrụ ha, ebe ahụ nọ sachakọrọ akara aka ha, ebe ahụ nọ sachakọrọ ihe niile ha ji wee wụrụ mmadụ, ebe ahụ nọ wee sa ha isi, ebe ahụ nọ wee ribe ọrụ, ebe ahụ nọ were kwebe nkwa na ọnwụ na agbuo nne ba zọgbuo ekweziri ugwube nne ba zọgbuo ekweziri ugwube nna ha, na a ga-eme ha ụwa niile. Ebe ahụ nọ wee sa ha ụbụrụ, ha ka na-ejere ha ebe ahụ
ịghọtago. So as long as ha na-eji ebe a bajechari ha anọtakwaba ụlọ hapụba ibe a ka ndị mụrụ ha megidere onweghị onye enwetaghị ya wụ ibe ha na mmụọ so hapụkwaba di ya. So abalị iburu na ebe nna ha enwetaghị ya wee naba mmụọ ma ebe nne ha na-enwetaghị naba mmụọ mebi enwere ike ha nwa ga-enweta ya. So amaghị uche nwaanyị nya nọ nwoke nya akpa asụ akwụ ma nwaanyị nya akpa asụ akwụ fụrụ ya. So ha gaba na ha ebe ahụ soro ngazi na a na-awa jee di ya ekpocha okwe erie nri tụnye ego ha ebe ahụ ịgwaghị jee n'igwe dode sofe ka nna ayọ ndị omenala mgbe ọrịa na-akwụ ụmụnne gị na-eji ụka abazirịrị ha mba ọ alụmere ike nke ọdụ ebe ọwụ na enwere ọtụtụ ndị ala nwee ọtụtụ ndị nkwụ nwee ọtụtụ ndị ṅụrụ ihe enwekwuru ọtụtụ ndị ohi nwee ọtụtụ ndị ama nwee ọtụtụ ndị enwe so enwekwuru ọtụtụ ndị eriri eri ndị eriri eri dịka Fada Mbakaba Ebube Mmụọ Nsọba Odumejebe Ndaboziki Virus ndị niile na-eje ụka hapụba ife niile ahụ a ga-enwere onye a ga-esi bugharịba dị kamera ba were na-afụ onwe ha obere oge ha ga-ebido wọchịba mgbe ha pụrụ na o nwere ndị na-anọ ebe a na enwere ndị eso ha eje dị ples ha ga-esikwa n'ụlọ ụka a na-apụtakwa ofu ofu na-anaghachikwa bakta omenala onweghị ibe eji eji ike were ụlọ ọbụrụ otu esi gbachaa eze nwaanyị sọbara ọ na-egbu ọkụ ụlọ ọbụrụ otu esi gbachaa nne nwaanyị ya ahụta isi ọfịa ọ na-ekwu ekwu ụlọ apụrụ otu esi wee gbuo mmụọ niile nọ n'ala Igbo ọ na-ekwu ekwu ọkwa nke e mere na 2020 nke 2021 na kịta echekwa. So onwe mgbe a ga-apụ ibe ahụ ka ọ na-eme omekwa ha atọ n'ụlọ ụka ahụ ọ ga-emecha wande na-asịba nna jere ruru ụlọ ụka onye ọ na-agba ọsọ onye ahụ ka ọ dị. Ụfọdụ ụlọ ụka n'Europe eklos go ya ụfọdụ ụlọ ụka n'Europe eklos jago ya onweghị onye na-ejezi ụka ebe n'obodo ahụ Germany onye kọta ahụ ụka 90% of ndị jere ụka tatara Germany bụ ndị ojii 90% of ndị jere ụka na England tata bụ ndị ojii so n'ọwụ ndị ojii na-eje ụka na-ekpe ekpere onye nwa mere onweghị onye ojii na-arụ aeroplane onweghị onye ojii na-arụ moto onweghị onye ojii na-eje n'ọnwa maka olu ebe ahụ ọ bụ ndị ichie ebere onweghị onye ojii na-eje na kpakpando onweghị onye ojii nwere ike ise ndị rọket n'elu onweghị onye ojii nwere ike ịlụpụta ibe ọwụna a na-alụpụta maka gịnị a na-eji ụka ekpe ekpere ọzọ ndụ a na-anaghị eji ụka ekpe ekpere na-alụpụta dete ụmụnwa ka a na-akpọ tradishonal nwoke dada nwurude nke kene ana m ahịa ụnụ nwawu ndị omenala na ndị ọdịnala ndị eze mmụọ na ndị aka dị ụgwọ ma ndị eze ana ma ndị eze nwaanyị ma ndị nwa dibịa ndị mgbọrọgwụ na mkpa akwụkwọ ndị niile tetekọrọ n'ụlọ naghachikwa otu anyị si ebi ndụ tupu ndị ọcha abịa ana m ahịa ụnụ ka ụnụ bido kwakọwa nka na ụzụ rụba na igwe ụnụ etizirire ndị ụka anya lụbanụ egbe lụbanụ mma lụbanụ moto lụbanụ baisikụl lụbanụ motosaịkụl lụbanụ ibe ọwụ na lụbanụ were nụ sayensị and wonders ụnụ ahụ lụpụta sọmtere ndị ụka na-enweghị ike ịrụpụta meenụ ya n'oke n'ọrụ ụnụ onye omenala ọwụ na nwetakwara ka ọ na-atụfụrụ ndị ụka be anyị ọnụ nwanne amara ndata na ịpụtago maka a na-eme agwọwa onye ara gwọcha onye ara a na-agwọta onye ara mana anaghị agwọta ya ntamu ọ na-atamụ na-eje na-ekwu onwe ya okwu na-asakwa onwe ya na-agara onwe ya na striti mara na ibe agwa onye ara anyị na ọ ka chọrọ ịgbafu ara ọ na agwọtago ya ara ịfụrụ ya so agwọtacha onye ara anaghị agwọta ya ntamu onye nwa mere ị ga-eji ebudoshi ọ na-ewu ha onye ara na iche dị gị mma na igbu onye omenala ịhapụ ndị ụka
ha jebezie ebe a ba na-eje ọwụ na ofu ibe mara gị na ị na-aha mmiri were mmiri gị ahụ ị na-aha mee ya science and wonders which means ịpịa ya na kọmputa jam asị na eze mmụọ dị ote a na okwugo na mmiri ga-ezo mgbede ote a mgbede ote a mgbede ote a etinye na kọmputa oru that time onye ọbụla a na-awụ ọchị ya mmiri ahụ a na-ezo ọ ibe anyị chọrọ ịpụta from ndị omenala ọwụ na ị na-agwọ ọrịa dị iche iche na ọ mara gị ama iji mgbọrọgwụ na mkpa akwụkwọ nke agwọ ihe dị otu a ji mgbọrọgwụ na mkpa akwụkwọ nke agwọ ihe dị otu a gaa tinye na soshal midia hapụ ndị ụka na-ekpe ekpere ba gbara godata na ha enweghị dị nọleji onweghị ibe ọ na ha nwere so a mbere iburu na onye kere ụwa a mechaa ibe niile a ga-esite n'igwe be na-etiri ibe ndị n'ọnụ be a na-eri na-agbagharịba mmiri be a na-aṅụ na-enyewe kọmputa be a na-apị na yahoo ga-ezuru ego ndị mmadụ na-eri so ndabere iburu na oriri ka ha na-eri obodo ọ na ha batara ha ewere kọmputa dozi ebe a na-apị na-ezu ndị mmadụ so ọ gwụna ka ọha nọ n'ọmụnwa traditional nwoke dada gburu deka kendọ ozi m ezigo onwe ya okwu m ekwugo onwe ya so mgbe ọbụla ijiri wọchị ya destiny make sure na ịshare ya subscribe ma YouTube n'ihe ahụ ma YouTube channel ebe anyị gara arụ na-ama ya okwu ọnụ ịghọtago so ọgbaka mere ụlọ n'orie na afọ na nkwọ na-eke onye wu onye omenala ibe ama ha nwanne ana m ayọ ndị iji ebe anyị ka ibe mma gị ozugbo ka ị nwee ike kọnsentreti n'ebe ibe ahụ mara gị hapụ ndị ụka walụ mere Igbo ndị ụka bụ nkwụ na-egbu Igbo ndị ụka wa ọkụ gbara Igbo na ọ bụkwara ka ọ ha n'ọnụ mụ nwa na-ekwukwu ibe a ndị ụka na mkparara ha ka ha ga-abịakwa mana ọgụ ka m gboro ana m anya ndị omenala biko hapụrụ ndị ụka abịakwa m ekwu ka m kwuje ọnụ biko ọzọ ọnụ nwa alụ mere Igbo ụnụ nwa abịa hụrụ Igbo so abịa nka kwuje ọnụ abịara m ekwu ụnụ n'ọnụ nwa ogene abịa hụrụ Igbo